aja na ụmụ oberi unu gbagotebe eji m nzu egwu okere obi n'egwu n'ụmụ oberi anọ m na mmanwụ ego m oge ndị bịa nuo ego m oge ndị eje mba ego m oge ndị ana Good morning, sir. Good morning. Yeah, sir, because I come along here. Anyị kenere bụ iji awele ụlọmalụ dị elu mmiri Gunani. Nna biko achọghị ịkọwala anyị maka mmiri ụmụ ekpiri. Ebe anyị nọ na bụ mmiri ụmụ okpere ụmụ ọkpala n'ụba n'ime ụbara n'isi oyi. Ọ na mmiri ka anyị nọ yọrọ mmiri ụmụ okpere. So, mfụlụ ebe dịcha ka ebe a makasịrị akwa white, as in ka ife na-emegasị ebe ahụ. Ebe a makwanyela akwa white na bụ ndene mmiri ụmụ okpere ahụ. O si ebe a nka mmiri a na-akpọ ọsọ ugwemgwem si ewe aba ugwu. Onye nwa na-abanye n'ọsọ ugwemgwem si ebe ugwu. Ndene mmiri ebe a dị achụ aja dị ebe a dị ekpe ile ọma. Ọsọ mmiri a ka ọ nwụkwụ ọzọ? O nwere isi mmiri ede adọ nwụrụ mmiri na-abata na ya ma ọ nara ata ata. O nwere isi mmiri dadọ elekwana ka igosi anyị ka ifugote ya. Nka ije n'isi mmiri ego isi mmiri. aja na ụmụ oberi unu gbagotebe eji m nzu egwu okere obi n'egwu n'ụmụ oberi anọ m na mmanwụ ego m oge ndị bịa nuo ego m oge ndị eje mba ego m oge ndị ana Ya bụ isi mmiri ekewa otu a ka ọ na-adọ ya etu ihe ebe a bụ ọbịa dị ebe a ọbịa dị si ihe niile waga ọbịa dị si wa gbada wee luo na ọsọ ugwemgwem. So, iri ike nkọwala anyị otu mmiri a si wapụta. Mmiri anụnwa anyị pụtara ụwa ụdị ya in olden days ebe a ka nna nna anyị babi ebe a ka nna nna anyị babi o mmiri a ka fa na-eyuzu anyị pụtara ụwa kwudekwe dị mmiri ka ọ dị ọnwa nwa tokwuda okwuda oge ọnya bụ mmiri na-ekpesi ile ọma ji eti ego ọnya bụ mmiri dị netele m nya bụ mmiri zili m egwu ji bụrụ mmiri egwu na nda anwa. So, ị na-akọ na otu a mmiri a dị na ọ dị ata ata mana ọkọchị mana udu mmiri. Ọ nara ata ata ma ọkọchị ma udu mmiri o luo na dry season na many people na-echuti ya with wheelbarrow. Many people na-echuti ya otu a ka ọ na-adị ọ nara ata ata. Okay. So, onwe na-afụ special maka mmiri a? Onye na-afụ ọmụwa na-afụ special maka mmiri a Dịka ma mkpochie ma mkpochie ma ndozie ma mgbuli anụ everything ọmụwa na-afụ maka ya. Every February 6 ka eji eli olili ya. February 6. So dịka onwe ndị nọ na mba na ya like mbịa fụ mmiri a and onwe ka esi enweta gị n'ekwentị dịka mkpọ gị? Onye nwe nọ na mba na chọrọ ịbịa ọkpọ m si ka ndujie na mmiri nsoli ebịa ma ọ bụ na ọ chọkwa ka ọ were aka bịa kpee ile ọma ọ bịa oju ese mmiri mmụọ okpere ọ gwara aka jee kpee ile ọma n'ibe niile bụ ka ibe na-aga aga ka na ike dị na mmiri abụrụ ọgwụ. So because I like you call my phone number so that my phone number bụ 070 89 820 157 070 89 820 157. My phone number. Afa m bụ Ewele iji awele mmiri Gunani. Anyị na-emere ibe ọgwụ n'ibe mmiri ka anyị na-eme ike dị na mmiri. Mana o nwekwana ife nchọndụ gị ọnwa dị na-asị na ọka mma na mmadụ ga na mmiri kpee ile ọma dị na-asị na ọka mma na mmadụ gwọrọ ọgwụ ma dị na-asị na ọka mma na mmadụ butere ite mana nchọndụ gị asị onye omenala Igbo ka ife advice mmadụ nga na-achụ aja ma mbute ọgwụ kenke. Ịma na ụwa a nọ n'ime ya nwere iwe Chukwu dele onye o nwere onye ọgwụ na-eleli nwe onye ọ nara eleli iwu gị ya dịka mmụnwa na my father meli dibia lesie dibia wa nwụọ
mana dibịa o meli wanwụ onwere nwa ya melie esizie tụrụ egwu wee gozizie m and ọ na-agwa anyị si anyị etinye n'aka n'ibe si n'ọgwụ otu ọ nọ na ana m agwọrọ ihe mma bụ na salaka ka m na-eme mfe onye nka mma nyeli ya aka ibe gbagojuo m pụta dị tata bụ abụ na mbịa mkpe ekpele kwanye ndị mmiri m mụ na vaso iwu gị ya kpee ekpele m n'isi fans m niile ndị na-enyere m aka na-egwu nneti anara m eme ihe ọgwụ abụrụ my destiny na-ekpele ile ọma ka m na-ekpe na mmiri ọgwụsị ya ngwana ife nwere ngwa your fans ndị na-akpọ egwu gị ma na YouTube ma na Facebook ma na Boomplay ma na Audiomack maọbụ na sọpọtụ gị ọnwekwa ekele enwe nyefe ibe na-ekere ana m ekere ndị fans m niile na-enyere m aka n'egwu ma ndị obere aka ma ndị nnukwu aka ma ndị mmelanya iji gaa afọ a ma ndị butere ngwa egwu ma ndị butere mechin ma ndị idu anyị je Kano ma ndị na-akwado idu anyị je Abuja ma ndị na-akwado idu anyị je Benin ma ndị na-akwado idu anyị je Port Novo ibe m na-ekwu bụ dat na adịlịba na mma ibe ọbụla batiela aka bụ ngozi ka na-ekwu ụmụazị na ndụ niile na ndụ na-atara anyị na ndụ na-enyere ndị egwu aka kama na egwu bụ irube isi ọbalị gị ịghọtago ibe ọbụla abụ ibe malị gị ama eji na mkpako bulu ụzọ maka na ejiri mkpako bulu ụzọ n'ọdịda na-esi ya iwu gị ya egwuru m na fans m ọbụla ndị na-enyere m aka ma ndị na-enyere ndị egwu aka ndị egwu dị na ndụ onye gbuo n'aka nri oyi egbute egbuo n'aka ekpe oyi egbute mana ibe nna ayọkwa m na ndụ bụ ka batinye anya n'ala ka ebunye ndị egwu na ndụ enu batinye anya n'ala ka ebunye ndị egwu na ndụ enu maka na ibe a na-adọrọ mma ịkọ n'obodo Morocco nwa mmadụ ka bụ Morocco ndị ukwuru so n'ihe mmeli oji bụrụ Morocco nwa mmazeli bụ nwa mmazeli ndị Ọnịcha so n'ihe mmeli oji bụrụ mmazeli iwu gị ya maka na enyejuo nwata abụọ bụ mgbọrọgwụ na ajọ ọbịa anyị na ndụ na-enye anyị ebe anyị na-achọ anyị na-eproduce kwali ebe anyị ji ibe ahụ anyị na-eme maka na ị na-anya na-eti egwu ụmụnne gị obi esie gị ike ịghọtago ndị mba na-abịakwala abịa amakwala ihe esi na onye asị from Nando maba na tribe ụmụ Nando na ọ dịrị isi at least since ntibele egwu ejego m different villages jesi ebata mana o nwere village dị ka ọmabala anyị niile iwu gị ọmabala ebuka ọmabala abụ bụ mmiri bụ ọmabala ahụ ma anyị bụ ndị bi na-akụ mmiri anyị bụ ọmabala na-emeli ndị egwu kwụsị egwu si na mmiri bụ egwu ndị mmiri na-ala ike egwu na ndị mmiri niile na-akwụla ọtọ gbaba egwu ndị ala na-ala ike egwu bụ ndụ egwu bụ joy onye mere onye na-eti egwu na-etinyere aka ya n'ebe ọjọọ onye na-eti egwu na-enwe obi aṅụrị oge ọbụla o ji dịka asị na ndị egwu a na-akpatara ego maka na enwere ike iji obi aṅụrị ilicha ego niile dị gị n'akpa ịghọtago hope ọ na-echi ya aka mma ịghọtago so n'otu aka o si dị ala mgboro ibi ji ka nke na-ebuka ibi ji ka nke na-ebuka nwa orimila tata